Gọọmenti steeti bụ Anambra bụ ndị nke jiri aka ha wee nyefee ya bụ ebe a na-emepụta bụ akwụkwọ ozi Anambra ma bụrụkwazị ebe a na-ebipụta akwụkwọ ozi bụ nke a kpọrọ National Light Newspaper nyegara ụlọ ọrụ Blue Deep Company bụ ndị nke ga-anọkwazị n'ebe ahụ wee wuo mpaghara ebe a ga na-enere anya wee na-atụ ndụ mmanụ ma n'okwu a gwara ndị nta akụkọ n'oge a na-enyefe ya bụ amụma ọlụ ahụ n'aka ụlọ ọrụ ga-alụ ya ka kọmishọna na-ahụ maka omenala njem nnesepụ anya na ịkpa ndị mmadụ obi ụtọ bụ Comrade Don Onyenji bụ onye nke mere ka amata na gọọmenti steeti a na Anambra bụ nke jupụtara n'ọtụtụ ụlọ ewuru ewu ma n'ihi ya bụrụ ihe gọvanọ Chukwuma Soludo chepụtara dịka nke ziri ezi ikewapụta ebe a ga na-eku ume ndụ nyegara ndị Anambra site na ya bụ amụma ọlụ bụ nke a ga-alụ n'ebe ahụ. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelim ga-ewetara gị akụkọ a. Maazị Onyenji kọwara na ya bụ ụlọ ebe ezumike bụ nke ndị bi na mpaghara ebe ahụ nakwazi ndị Anambra ga-eji bụrụ ebe ha ga na-elegharị anya ma na-enwekwa ezumike dịka esi eme ya na obodo ndị ọzọ mepere emepe. Maazị Onyenji gara n'ihu wee kọwaa na ya bụ ụlọ bụ nke aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo ji egosipụta na ọ bịara iweta mgbanwe dị iche na steeti a ka o were bụrụ ọkaibe na ihe niile nke ga-emekwazi ya ka ọ bụrụ ebe onye ọbụla ga-enwe mmasị ịnọ zụọ ahịa ma birikwa na ya. N'okwu nke ya, kọmishọna na-ahụ maka ọrụ ụlọ ya na mmepe obodo bụ Maazị Poli Onyeka gara n'ihu wee kwuo na ha ga-agba mbọ hụ na arụrụ ya bụ ụlọ otu gọọmenti steeti a siri nye ntụziaka ma kwekwa nkwa na a ga-akụnyechakwa mkpụrụ osisi n'ime ya bụ nke ga na-enye ndị ga na-anọ ebe ahụ ndụ ma meekwa ka ọ dị ka ụlọ ndị ọzọ. N'okwu nke ya, onye bụ Managing Director Ọka Capital Territory Development Authority bụ Maazị Osi Onuko kọwara na ya bụ ụlọ ezumike bụkwazi nke a ga-arụkwa na okpuru ọchịchị kansụl niile dị na steeti a nakwazi obodo niile mepere emepe dị na ya iji hụ na onye ọbụla nọ na Anambra nwere ebe ọ na-aga maka ezumike na inwe obi aṅụrị. N'aka nke ya, onye ji ya bụ ọrụ bụ Odoziakụ Odera Ikokwu kọwara na ha amalitego ọrụ n'ebe ahụ ma kwekwa nkwa na ha ga-arụcha ya bụ ọrụ na ihe dịka ọnwa 6. O mere ka amata na ọ bụrụ na arụcha ya na ọ ga-enwe ebe ụmụaka na-egwu egwu, ebe ndị ntorobịa nakwazi ndị okenye ga na-akụ bọọlụ aka, na-atụ bọọlụ aka ma na-akparịtakwa nkata na ihe ndị ọzọ. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modelim.